njem ebuni egwu anyị ebuni egwu ụgbọ njem apali egwu anyị ebuni egwu ọ bụ ebe ka na-eje anyị ebuni egwu anyị mara ihe Igbo ji dị ebube anyị ebuni egwu ọkwanụ njem mmata Igbo ha njem mmụta ka anyị mara ihe Igbo ji bụrụ ọkaibe Igbo karịsịa ụgbọ njem apali egwu anyị ebuni egwu ọkwanụ njem ọmụmụ njem amamihe anyị ebuni egwu oge ndị Igbo rụgbala nụ Igbo zụkọtara Ugwumba paniela ụgbọ njem apali egwu anyị ebuni egwu ọ bụ ebe ka na-eje anyị ebuni egwu ka anyị mara ihe Igbo ji dị ebube anyị ebuni egwu ọkwanụ njem mmata Igbo ha. Ihe a bụ ezu Agulu bụ nke anyị na-akpọ Agulu Lake, mana mgbe ọ pụtara ihe eji mara ya bụ ezu. N'ime mmiri a agụ inyi dị n'ime ya karịrị 500 ya na nnukwu azụ, nke bụ na enwezuga agụ inyi ahụ ndị obodo a na-akpụ azụ gbara agba n'ime mmiri a. Dịka akụkọ kọrọ anyị, ya bụ mmiri bịara na mgbe ochie dịka mmadụ. Anyị mara na mgbe ochie na ndị ụfọdụ anyị na-ahụ na-ene ha anya dịka mmadụ na-abụ mmụọ bịara n'ụdị mmadụ. Dịka akụkọ si kọọ, ọ bịara n'ụdị mmadụ ka ọnọdebe ndị obodo ahụ wee kwekọrịta wee nwee ọgbụgba ndụ. Ya bụ ọgbụgba ndụ mere na onye ọbụla bụ onye ụmụ Onwere agụrụ na mmiri a dị ọkachasị mmiri a. Ya bụ ọgbụgba ndụ mere na ndị ụmụ Onwere na ndị agụrụ niile gbaa gburugburu na-enweghị onye n'ime ha na-eri agụ inyi ma ọ bụ gbuo agụ inyi n'ụdị ọbụla. Ọ bụ eziokwu na ya bụ ọgbụgba ndụ adịkawaghịzi etu o si dị na mbụ, mana rukwe tata a maara na ndị agụrụ na-asụ agụ inyi. Anyị ga-edebanye anya n'ụbọchị tata na ọtụtụ ihe dị iche iche bụ ihe omimi, bụ akụkọ mgbe ochie. Ụfọdụ n'ime ha bụkwa nke edeworo n'akwụkwọ ma ọ bụ hazie n'ụdị ọzọ dị iche iche. Akụkọ mgbe ochie a na-egosi na enwere ọtụtụ ihe dị omimi jikọrọ ndị agụrụ na agụ inyi. Ọ bụrụ na ịtọ ntị na sonyere anyị, mmemme anyị ga-adị gị mma. Ndewo. Afa nrọrị nsọ dịrị aka ji ọfọ ide mmiri ọwara mana aba. Ọ ya dịrị unu na mma. Biko kọtụrụ anyị etu ya bụ ihe si gbanite. Okay. Etu o si gbanite na agụrụ ihe a na-akpọ mmiri awụrụ ezu dị mee abịa ezu agụrụ. N'ọnụ oyibo ka a kpọwaziri agụrụ lake ka etinyere lake, ma dị mee na abịa ezu agụrụ. Mgbe ọ bịara ka ọ nọ n'ụdị mmadụ wee bịa bụ onye a na-akpọ Ugbene. So ụmụ agadi nwoke na-anya ọkụ as a stranger, nya onye mba, o wee jere bịa ebe ọ bịavụrụ izizi before bụ na Nnogidi. Ị na-akịta eje n'ise, o nwere ebe a na-akpọ Block Free Station dị etu ihe ahụ onunu dịka mbụzi ebe a ka ọ bịara ma chụọ ya. Ọ bịakwara dịka mmadụ. Nnogidi ahụ ụkwa village dị n'Agụrụ. Pachi na ha achọghị ya na oyi erikpọrọ ụmụazị, o jegwu ebe na-atọ before bịa ụmụ Owere wee chebe na ha chọrọ na obu wee zikọ sia na anadọ resi ma oyi eje n'ọhịa. Ha wee feri aka ọchịbụ oke ọma izu na-abụ ma bịa na-eri ọrụ. Onwe agbadatafa onwe ebe mmiri dị okirikiri si na mmiri na-eme tụm nwa agụ n'iyi nọrụ. Ka wee si na ọkwa mmiri na anya na-abịa ya ebuwu na ọ ya erikpọrọ ha ụmụazị. Etu a ka ha si ekuzi ya ma si n'akụkụ ma apịa wee chefa na onwe ha ife ya emefe na-eji agba ndị ọma pa ife ya eweta ka e wee gbaa ndị na ihe ha eri onye ọbụla bụ onye ụmụ Owere. Ole si ma o nwere ife ya imere imejọrọ ya na ihe emejọkwa ụmụ Owere ha emejọ ya. Ọ bụ imete ife ya ọ bụrụ ya na o riri gị, ma imete gị ife ya ya erighị. So ihe a ka ọ gwachara ha wee chefa na ife mere ha jee after 2 weeks ha bịakwa
after 2 weeks abịa mmiri ahụ dịkwa do kirikiri o mekwa apịa wee gwa anyị ife mere na ha baa n'ime obodo jee chọọ nwatakịrị amụrụ mere izu na abụọ ma ịtọ ka ha dute ha wee jee chọgharịa dute nwatakịrị mere izu na abụọ ma ịtọ wee duterie o were okuru nwa kpọọ ya n'ihu etu kpọọ n'ubu wee tugbu ya n'ime mmiri anwa na-agbafụta na ọtụgbu nye mgbe ahụ ọ kapere mpe so ahụ na-ama jijiji ọchịa wọrị na obere oge mmiri vunite the boy fufute ya n'elu ala ọchịa na ahụgo na ọ wetu a ka ọ ya dị na ha na-enwe ya ọ bụrụ nwa agụ n'iyi n'ebe anwa na nke ewu nwa ya fa egbu na agụ n'iyi na ihe eri onye ụmụ Owere na fa egbu na agụ n'iyi olesi ma onye mere ihe onye ụmụ Owere bara kịta mmiri mgbe anwa fa emebibe ihe onye ụmụ Owere bara mmiri ọfụta nya ọsọ ya bụrụ nwatakịrị na onwego onye nwatakịrị mama ya ịma ndị na-eso nso osoro mama ya amakwụghị bụ aghọ mmiri ka ọ gbadabara so o jebere nwunye ebe ọzọ ọ gbada mmiri kpọrịa na mmiri ọ agụ n'iyi bufụtara ya agụ n'iyi na-enanya bufụta ya nwatakịrị aṅụgwo mmiri obido ya aka n'ahụ ọ na mmiri na-afụsịsị so ebe a ka ọ nọzi ndị nnukwu mmadụ gbadata na ndị chute mmiri wee kunye baa mmiri mụnwa na onwe sef anọ na mmiri more than 5 hours mgbe ndị obere because anyị bini anata ịma etu esi anatacha unu nwanne papa onye retired onye nkụzi and ana m eso nso na-ebe akwa asị na mama m wee sị m ha jiji ahụ onugbu wee shia mụ na ya nọrọ dị ma na-emegwu okenye na-arụ akwara ya were m kụnye na ngada na-arụ akwara ọ maghị ihe m ji isi n'azụ ya wee fụọ oche na m na-azụ ebe akwa na ọ ghọra vuru m mgbada mmiri adị mama m ama na mgbadata maka na oge mgbede and ndị nọ na mmiri ama ha na mgbadata mama ha chagbuo ha emechegbuo ọcha onu chọọ ịnazi one woman a na-akpọ Florence the woman ka nọ ndụ kịta wee sị ka ya jee ṅacha ahụ wee tụ n'akwa mmiri ruo wee na fụtachua na onwere onye itie maka mgbe ahụ ite ụrọ onwe ihe a na-akpọ ite ụrọ nya ka eji echu mmiri o wee jụọ ha onwere onye itie lunarị mmiri na o nwere ihe onye agbakọtara n'ọkpa dịka ite onye ọdụ chi na ite nọ so ndị nne nwaanyị n'ebe ahụ wee si agha ha ji enene ma o mewuru ụmụazụ na ụmụazụ ehika na mmiri fa wee tụ na wee bịa gụfụta m ndị na-egwu mmiri bikọs anyị na-egwu mmiri 12 nke abalị n'ọkọchị ezughị hụrụ kịta 12 nke abalị onwe mgbe anyị ejighị egwu mmiri anyị na-egbu azụ na ya anyị nwere ike ịbanye by 8 ma 9 nke mgbede gharịda ọjọgọnọ ụmụ ihe a na-akpọ ọjọgọnọ anyị nwere ike ịgharịda ọjọgọnọ na-akụ 7 so o nwere taịm o ya gharịda ọjọgọnọ na-akụ 1 ma 12 ọkụọ 12 paakị ụgbọ abịa na ọgbụgba ndụ ọbụla a na-enwe ihe onye ọbụla kwesịrị ịdị na-eme ka ya bụ ọgbụgba ndụ wee dịrị gawa ịgagoro n'akwụkwọ nsọ ị ga-ahụ ebe Chineke na onwe ya na-ekwe nkwa sị na ya ga-emerụ nke a merụ nke ọzọ ma ọ bụrụ na ị ga-edewe ihe a sịrị gị mee n'ụbọchị tata ndị ụmụ Owere na ndị Agụrụ adịghị edewekezi ụmụ ihe dị iche iche ekwuru na aga na-eme ime ka ya bụ ọgbụgba ndụ nwee isi mere na tata na ọtụtụ ihe dị iche iche emeruona na-adịghịzi etu ọ dị na mbụ nke mbụ bụ na echeghịzi m na ndị mmadụ ga na-akụ obi na-aga emetụ ya bụ agụ inye aka etu esi emetụ ya na mbụ dịka ha kwuru enwena ndị mebiri ya enwenara etu ụmụ agụ inyi ndị ọzọ na-abụghị nke ezigbo esi wee bata n'ime mmiri a mana otu ihe anyị chọrọ imetụ ọnụ bụ na irutezi ebe ahụ ọ dịzi ka a ga-asị na atụgharịrị ya bụ ihe dịka mmiri ebe a na-aga achụ àjà ọtụtụ ndị mmadụ na-eburu nta buru imo ma ndị na-eburu ewu ndị na-eburu ọkụkọ ndị na-eburu mmanya ọtọ bịrịbịrị onye ọbụla chọrọ ịchụrụ mmụọ nọ na mmiri àjà ejiziri ebe ahụ kama a ga-eji ya tụgharịa ebe ndị mmadụ ga na-anọ na-abịa enegharị anya na-enwe obi ụtọ were na-akpatara ma gọọmenti ma ndị obodo ego ejizieri ya tụgharịa ya wee ghọọ ebe a na-abịa achụ àjà nke a mere na ọ bụrụ na ịbata na mgbe ụfọdụ ịfụ ndị mmadụ ndị bịagasịrị ịchụ àjà ndị na-achọghọ ka ha fụ ha a na-ezo kpurukpurukpuru
ụfọdụ ọ bụrụ na m achụcha na pụọ ị na-afụzi ụmụ ihe dị agha eji chụọ aja n'ime mmiri ọtụtụ n'ime anyị ama nchọ ka ebe anyị nọ bụrụ ebe a na-atụfu nta n'ime eji chụọ aja ọ dịghị mma ụgbọ njem apali egwu anyị ebuni egwu ọ bụ ebe ka a na-eje anyị ebuni egwu ka anyị mara ihe Igbo ji dị ebube anyị ebuni egwu ọkwanụ njem mmata Igbo ya bụ na ọ pụta kịta ịma mbọ ọsọ ọ nọrọ ịnọrọ kedu ka agụ n'iyi na-atazi mmadụ kịta bụ ndị buru agụ n'iyi ndị a mebiri iwu mgbe agha faje gotezi agụ n'iyi ebe ọzọ bịa hanye na mmiri were kwụ ụgwọ agụ n'iyi ha gburu so agụ n'iyi ha gotere kada obere ọ bụrụ na agụ n'iyi nọ n'ezu enwetaghị ihe maka ha hụ ya ha achụwa ya gbuo onye tagbuo onye ndị abụghị atagbughị ya bụ ndị bikọs ịbịaba na agụ n'iyi kịta o nwere n'ọnụ ogologo na ọnụ obere dị mee na agụ n'iyi ezunwe anaghị achọ okwu mgbe ahụ anyị dị na ụmụaka anyị na-ahụ anyị hụ agụ n'iyi sefu anyị egwuru mmiri chụpụ ya ka a na-asị onye ya ebu ụzọ metụ ya aka irube ihe nso ibe ya na ọpịa oruna ma kịta sefu ivuru ụgbọ kịta agụ n'iyi nọrọ ebe ivuru ụgbọ na-abịa omina jewa ebe o nwere wongel a na-akpọ filo agụ n'iyi fụta kịta makpuru ọ na-eje fịa anya aka etu dọọ ya n'ọdụdụ na-adị ime na agụ n'iyi anyị agọbịa kpata na agụrụ anaghị eri agụ n'iyi special ụmụ Owere ya bụ na ọgbụgba ndụ ahụ abụghị agụrụ niile nọ ya na ụmụ Owere ya na ụmụ Owere gbara ọha agụrụ niile ka ọ tụgoro anyị ọfụma ihe gbasara ụmụ uru ọ bara na anyị ma ọ nweghị onye ụmụ Owere amaghị egwu mmiri akweghọtagwo anyị na-ete ngwọ ma mụrụ ya ma amụghị ya onye ọbụla ga-abụ onye ma egwu mmiri ihe ada obere ịchọfa na ị nọ n'ụlọ ide obere ihe na-egwu mmiri ihe na-aba mmiri ibe na-egwu soro ube na-egwu mmakọta ịkwụta anyị na-akụrọsụ mmiri akụrọsụ anya m na-eburu oge agụrụ ya na-ejere onwe ọ na-azị eme bikọs emebigo ọgbụgba ndị during the war na ndị gburu agụ n'iyi akweghọtagwo and ihe mere abịara mgbe anwa anaghị achụ aja mgbe a na-ekwu ihe anaghị achụ aja na mmiri mana kịta achụwagwo aja so ma ewu ma ọkụkọ eji achụ aja agụ n'iyi hụzi anya ị na-egwu mmiri iteke gị taịm agụ n'iyi eche na ọwụ ibe ahụ eji chụ aja anyị mana agụ n'iyi enweghị ile ọ na-akụ akụ ihe ọbụla ọ na-eri ukpo ovunie ibe ọkwụ nụfụrụ ka o si vunye ọkụkọ o mee ya etu mana o jide mmadụ na mmiri ama tadu ya nya akụ anya ọ chọfụta na ọ mmadụ bifo ịma na agụrụ nwere ike ịnọ 3 hours 5 hours ya na mmiri bifo ọ chọfụta na ọ mmadụ ọ ha onye anwa ikubegbuo onwenughị onye agụ n'iyi vuru ejiwere apụ ebe o riri eri ọ datere ihe ahụ ọ na-awụ etu ahụ si akụ anụ n'ụdị na ọgwụgwọ na anyị nọrọ ebe a kịta ọ pụta na-enweghị onye ọ ga-emekpa ahụ ọ bụ ịchọ ọnya okwu ọchọ ọgụnụ ka ụdị okwu mmadụ ga-anọkọta ọchụwa agụ ije gbuo ya enu ma ọ chụbụ ya okwute ya bụ na o nwere ike anyị nọ kịta ọ gafere ebe a o nwere ike ịga ọ ga-achọ ya okwu nya ma na-ejere onwe ya ọ na-azọ mmadụ kweghọtagwo ọ naghị akpa ọrịa n'ihe ahụ nwere otu na-esi nọkọta amarụ na ọ dị ka eme na ihe a na-ekwesịghị ime ọ na-akpasuru ya iwe mgbe ama ọgbụgba ndụ ahụ ka dị ọfụma o mekwuru n'anya m mmiri rie mmadụ onye bụ onye ụmụ Owere gbadatara na mmiri ọ gwaghị na mmiri chenji ya o nwere saịn ọ na-enye kweghọtagwo asị na o nwere onye nọ na mmiri na ọ dị ka mmiri oriri mmadụ ihe a nọ nso chenji o nwere saịn nwa obere go ọtọ nụkwa and etu mmiri kịta ọsọ ya fa udu mmiri ị nwere ike na-enye anya ọdụ ka ịdị mana ị were ya sụọ white ọdụ ọcha ya bụ na etu ọ dị nọ mmiri dị ọcha n'onwe mmiri dị ọcha mmiri arụsị ka ọnwụ
anyị na-aṅụ ya aṅụ mgbe gboo ndị mmadụ na-abịa agbara ya from Lagos sef ebe dị iche iche were eshi ndị na-eme ọgwụ maka mmiri arụsị ka ọ sụcha wọta. Ọ bụ eziokwu na emebie na ụfọdụ n'ime ihe ndị mgbe ochie dewere n'ụdị ọgbụgba ndụ ahụ, mana ọ bụrụkwa na iru ebe ahụ ọtụtụ ihe ka na-emekwa ugbu a gosiri gị na ya bụ ihe agbaghị aka. Ịnụna na mmadụ dakpuru mmiri n'ụdị ka ọkwụ ụdọ ka mmiri rie ya, mmiri wee ju irie, nakwa ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche bụ nke ọ ga-akọrọ anyị ugbu a na-egosi na ya bụ ọgbụgba ndụ enwere mgbe ochie na ọ ka dịtụkwa ire. Ya mere o ji dị mkpa na ọ bụrụ na iruo n'obodo ọbụla ihe ọbụla ndị na-asọ sọrọ ha, maka na ọbụna n'akwụkwọ nsọ mgbe Chineke siri unu eri na nka unu eri na nka, o mere n'ụdị na mgbe ọ chọrọ ka o kpughere Pita ụmụ ihe ụfọdụ o wee jiri ya bụ ihe ha na-asọ, ebe ọ makwa na ha na Pita enweghị ka o metụ ihe ndị ahụ aka. Ya mere na ihe ọbụla obodo na-asọ iru ebe ahụ sọrọ ya ha. Jizọs n'onwe kwuru sị, nwere nke Siza nye Siza, nwere nke Chineke nye Chineke. Ya bụ ihe ndị na-asọ biko sọrọ ha. Mmiri na-eri ndị mmadụ mana ọ ha agụ n'iyi. Dịka onye bịara igwe ọ bụrụ na ọ mataghazi ọ maha mmiri ma onye mere ihe mmiri ụfọdụ na-abịa daa mmiri. Omegwo nwaanyị achịghị na nka ka ekwuru ọbịa bụ ịda mmiri, ọ dagwa ada na-esegharịzi mmiri achọghị irie. nke bụ ịda mmiri kọtụrụ anya fọnọ ịda mmiri na commit suicide. Ọ chọrọ ịkwụ ụdọ ya na o nwere ife sere ya na di ya na family ha o wee shi ebe ahụ wee bịa dawa mmiri ka mmiri rie nye. Ọ na-emi na mmiri a na-efugote ya, ọ na-esegharị na mmiri. Agụ na ịgba ya okirikiri, agụ na ihe hụrụ gba anya okirikiri. O mebeghị ka m wee o mebeghị 10 years ma 8 maka ọ eji maba vụfụtara ya. Eje ebe ahụ na-ayọ nwaanyị ya fụta nwaanyị ajụ. O mebeghị bikos ọ obodo aka ọ bụ igwe kịta, ọ mgbe igwe ọha kpere ahụ n'aka igwe dịsi obodo aka maka akpụtara the man woman je na ọra agụrụ wee kpọọ ndị bebe. So ezu anaghị eri mmadụ na nkịtị, ahụ imeta ihe ezu orie gị. O nwekwara mgbe ahụ anyị dị n'ụmụazị, o nwere ndị skuul bịa na-egwu mmiri o. So onye nke ọzọ shi anya nya tekikwe time nya bakwana ọshi na nke ewe obere mmiri nya na-egwu babichi gbuo nke ọba ha na mmiri ka ega o were ozugbo vunye nye 3 times ka mmiri na-atụ mmadụ before rie ya o ya atụ 3 times o evunitere ya. Ichekwa bụrụ na enweghị o metalụ ọnụ oturu ọnụnụ o nwekwara nke mere na-erubeghị ka m wee na orubeghị 5 years onye gara ọchị na ha na-ejide agụ n'iyi n'aka na ọ na-eme mmiri. Onye nwere idea nke because ịma na ọ ka mere eme agụ n'isi ebe ochi adịghị mmadụ ịtọ were egwu mmiri. Agụ n'isi ebe ochi gacha ndị ọzọ wee jebe ebe that boy ruo were ọdụdụ pịagbuo onye. Ọ bụrụ ihe o kwutere n'ọnụ, so anaghị eturu ezu ọnụ. Inwe ike si ịma na ọ dadọ ịmagha anya mmiri ọdụ nyawo mmiri na-ekwo ekwo the light nke igwu onye ịmagha anya ya igwu onye before na-echi ebe eru half pole butik afọ ebe eru na maka ọdụ tik mmiri na-ekwo ekwo na the light. O nwere arụsị ọ butere ejiri wee gba ndị a na-akpọ ide mmiri dị odo. Arụsị adebe ọ ya ka ezu na ndị obodo jiri gba ndị according to history. Ọkweghọtago arụsị anwa kịta ọ bụrụ na mmiri rie mmadụ arụsị ndị arụsị a ka eje gba ha eje gụfụta onye na mmiri maka ndụ agbara agba. Ịghọta ọ ndụ agbara agba arụsị anwa ka mmiri ezu na ụmụ Owere jiri gba ndị ha butere arụsị were gba ndị ya ndụ ha gbara na fe ha ife ya eme ezu ha ife ya emebe ọ ya kpata na ọ naghị eri onye ụmụ Owere resi m imere ihe imekwa n'ihe mata n'oge ịbịa mara meri mata n'oge meri ihe ọ bụ
ime ihe ya bụ igbu agụ niile because ịma na ụwa bịara gazi ndị mmadụ nwere ka agha bụchi anaghị egbu agụ niile ele ụfọdụ were mee pepe soup si n'aka na-emebichegwu ihe niile na ụka afụtago ndị niile ahụ si na ụka afụtago na-emebichara ihe niile panchara nwere problem onweghị onye hụrụ nwa ngwo onweghị onye ọ hafụrụ ndị agbara agba ndị agbara agba ihe ndị mgbe ochie ji ọnụ kwekọrịta yes and ọ ka dị ruo echi etu kịta ọ bụrụ na ọwụ ndị agbara agba ọ ya na-agba iji kpọtago idu mmiri etu anya ọchụfụ anyị ma ọ ife dị na mmiri spirit dị na mmiri anaghị edistọbụ onwe onye ọ na-edistọbụ anyị na-echute mmiri 12 nke abalị 8 anytime oge ndị Igbo lụkwara nụ Igbo zukọtara nụ Ugwumba paniela nụ oge ndị Igbo lụkwara nụ Igbo zukọtara nụ Ugwumba paniela. Ke ndụmọdụ nwere inye ndị Igbo n'ihe gbasara ichekwa ụmụ ihe ochie a? Ndụmọdụ na-enye ndị Igbo onye mara ihe ana ndị befe na-asọ ha sọ ọrịa o nwere ndị anaghị ịbịa kịta na agụrụ anaghị eri mbe agụrụ niile anaghị eri mbe mana aka na afụ mbe na agụrụ mbe dị eburugwodu na ịfụrụ outside ba na họtel ebe eji mbe eshiri mbe ikughị mmiri kọpụ iwere kọpụ ahụ onye riri mbe ṅụọ mmiri otukashia ya ọnụ niile ọ ya ka eji ama na iriri ihe a na ndị bunu na-asọ so ndụmọdụ na-enye ndị Igbo onye mara ihe ndị bebe na-asọ fachi ịsọ ọrịa ya bụ mgbịrịgba na-ada ugbu a na-erutere anyị na mgbe anyị na-agụ ụlọ akwụkwọ praịmarị ọ na-abụ akụwa n'ehihie etu a na-akụ ya bụ mgbịrịgba ọ na-atọ anyị ncha maka na anyị amana na oru na mgbe anyị ga-eji gbasa akwụkwọ kpatara ndị Igbo ji kwuo okwu sị na ọ na-abụ atacha agbụpịwa ọnụ mara na oge mgbupụ eruo na nso ya bụ na oge oruo na mgbe anyị ga-apịachi ọnọdụ a mana ọ dị okwu dị mkpa anyị na-agaghị itinye ọnụ na mmemme nke ụbọchị tata kemgbe anyị pere mpe anyị na-anụ maka leki a Agụrụ lake ọ bụrụ na akpọ Agụrụ lake akpọ Oguta lake dịka ebe ọ ga-abụ ịga enwe ike inesara anya ebe ụmụaka nwere ike ịga hụ ihe dị agha ihe na-akpani obi mmadụ na-ịmụ ihe anyị na-atụkwa anya na anyị ga-aga mgbe ahụ ọ bụ eziokwu na anyị aga n'ihe anyị na-atụ anya na ka anyị bịaziri ihe karịrị 13 anyị na-atụ anya na abụrụ na anyị rute na anyị ga-ahụ ihe dị agha atinyere ebe ndị njem nlere ga-anọ ndị mmadụ a na-ene anya na-afụsara na-emesara ahụ mana enweghị nke anyị hụrụ onwe bụrụ iji kpọkuo ndị gọọmenti sị ha biko gịnị na-eme kedu ka eji rute ebe a ụzọ eji abanye ya bụ nshi ịma mfụnye ụzọ ọ ga-eji ụgbọala ama mbanye ebe anyị na ugbu a etu a ka esi wee hapụ ya bụ Agụrụ lake onwe ghọọ ọsụsọ ebe a na-abịa achụ aja ebe a na-abịa atụfu ụmụ ewu na ọkụkọ na nta n'imo ọ dịghị mma anyị na-akpọ ndị ọbụla ọ dị n'aka ndị isi gọọmenti Anambra steeti ka onye ọbụla biko ka uche unu dị ka unu mata na ya bụ Agụrụ lake bụ ihe dịwara ọkpụtọrọkpụ anyị na-anụ maka ya ka mgbe anyị pere mpe o ruo nanụ mgbe anyị ga-agba mbọ ka anyị mee ya ka ụmụaka anyị jiri emere ebe a na-enere anya ọ bụghị ebe eji ikpere arụsị na ọ bụ ịchụ aja wee mara ana m asị ka ọhịa dịka nwa amaghị dịka anyị na-apịachi mmemme nke ụbọchị tata oge ndị Igbo lụkwara nụ Igbo zukọtara nụ Ugwumba paniela nụ oge ndị Igbo lụkwara nụ Igbo zukọtara nụ Ugwumba paniela.